Dịka nhọpụta izugbe nke ala anyị a jifu nwayọọ wee na-akpụdebe n'afọ ọzọ, otu otu a na-akpọ Ọka North na South Sik Dozie Nwankwọ ekwupụtago na ha apụtago nnọọ ihe iji wee kwado ya bụ nwa amadi ji aha otu ndọrọ ndọrọ ọchịchị All Progressives Grand Alliance, APGA, wee na-azọkwa sineti nke ọgbanta nkwado Anambra Central, bụ Honorable Dozie Nwankwọ. Ndị otu a kwupụtara nke a n'isi obodo nke okpuru ọchịchị ime obodo Ọka South dị n'Amawbịa, n'oge ha chịkọbara nzukọ dị n'etiti ndị isi ha nọnmara ward 20 enwere na ya bụ okpuru ọchịchị ime obodo Ọka South. Ka Chibụzọ Obidike kọtọpụrụ gị akụkọ a. Otu nkwado ahụ bụ otu bụ isi sekpụ ntị wee nyere onye House of Representative nke ugboro abụọ, bụ Honorable Nwankwọ. Otu ahụ agago ọlụ ọma dị iche iche iji wee kwado onye otu ha. Ha tinyezikwara aka n'ịkwụba billboard n'obodo niile nọ na kansụl ahụ. Ka ọ na-ekwu okwu, onye convener na mmemme ahụ, bụ Prince Ikechukwu Ndigwe, rụtụrụ aka na otu support group ahụ bụ ihe ewubere iji wee kwado amụma Dozie Nwankwọ's campaign, ma kwukwe na otu ahụ dị njikere ime ihe ha kwesịrị ime. O kwukwazịrị na amụma ahụ bụ nke onye ọbụla n'ime ndị kansụl ahụ ji aka ha wee kwekọrịta iji wee kenee ya na ọlụ ọma niile ọ lụgoro, ya nakwa ezi nnọchite anya o nyere ha n'arọ niile gara aga. Onye woman leader nke otu ahụ, bụ Oriakụ Vera Atụ Igwe, ya nakwa Oriakụ Aṅụrịka Nwefo, kwenworo nkwa na ụmụ nwaanyị niile nọ na kansụl ahụ ga-akwado amụma a. Onye coordinator nyegara ndị bi n'okpuru ọchịchị ahụ mana abụghị ndị okpuru ọchịchị ahụ, bụ Maazị Clement Ekpentụ, onye kwuru na o bigo na Anambra Steeti arọ 26, ma kwukwazie na Honorable Nwankwọ bụ onye na-ekwe nkwa mezuo nkwa ya. O kwukwazịrị na ndị na-abụghị ndị obodo ahụ bikwe na steeti a bụkwa ndị ritegoru ezi elele n'aka ya n'arọ ndị gaworo aga, ma kwuzikwe na ha gbakọrọ ọnụ ma kwenwukwe na ha ga-enyere aka ma kwado ya ruo n'ogogo ọbụla. Mgbe ọ na-anabata ndị mmadụ, onye transition committee chairman nke Ọka South, bụ Maazị Tangod Anagọ, kenere ha ka ha si wee jikọọ otu onu, ma kwukwezie na emume a na ha mee bụ nke dị mma, kọwazikwe na Honorable Nwankwọ bụ mmadụ nwere ịhụnanya n'ebe mmadụ ibe ya nọ. Onye Ọka South Mayor ahụ dozikwara ha ka ha jisi ike na mgbasa ozi Dozie Nwankwọ.